Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu hụkwurichi ọnwa nọ nwe nwa mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu si m nwaanyị mba nnọọ m za ya sị m were akụkọ na ugbo ya na-egbotoro ya ụmụnne m ya gaa n'ihu sị m na 8 years ago na enwere nwa okorobịa na ya bụ ọnụ na a beautiful relationship na ya hụrụ ya n'anya too much ha abụọ hụrụ nwa ha n'anya dịka ya chere mgbe nọ na ihe a na-akwakwa n'ọwa akwa na-eghekwe ụmụ ihe egheghe ya nwere showcase ebe a na-eghe ma chicken ma buns ma meat pie wee gaa na showcase dowakwa freezer na-ere mmanya juru ya ga zụrụ blọk ya kọwa ịga n'ahịa na-azụ na ya pụtaghala shop everyday na ya ga-eji ego ezigbo ego ala ruo otu ụbọchị one Friday evening enyi ya nwoke akpọ ya jụwa ya si ya ga-abịa weekend ya sị ọ chọrọ ka ya bịa ya si yes na ya ọgwa ya si yes na ya chọrọ ka ya ọ bịa na ọ manya abịa hụ last week na ya jichiri ike bịa na ya emisighị ya sị oke na ka ya lee ma akwa ya ji na ka ya ga-akwachali ya na ọwụ na ya ga-akwachali ya ga-eme ka ọ mara na ọkwa na ya ga-akwachali ya ga-eme ka ọ mara ọ sị ya no na ya cheke eji akwa otu ugbo ya na ya na-ekwu cheke ya na ọ ya nwa kwawara akwa na ọwụ taa ka ya kwawara akwa na ya ele ma ya ga-akwachali akwa ọwụ na ya ga-abịa ka ya mara ya elee dị akwa hugharịa ya na akwa ahụ na ya ga-akwachali akwa ahụ in the next 2 hours na ya ga-akwachali ya mana ya gwara ya na ya gaghị akwachali ya na akwa na o buru ibu na ya gaghị akwachali ya and ihe mere na ejiri gwa ya otu ahụ ya chọrọ iteke ya by surprise na enwere akwa ya akwara na enwere senator wear akwa ụmụ nwoke je eme njem na ya kwara na ọwụ ya nwakwara na ewegere nwoke na akwa ụmụ nwoke ọ kwara ya na so na ya chọrọ inye na as surprise akwa ahụ ka ya chọrọ iji gaa n'ụlọ ya na weekend n'ụlọ ya na Friday ahụ by 6 p.m. na ya tọọ kpọ with surprise gotere ya akwa ya ji akwa ahụ abịa mana unfortunately the young man na-akwa ụmụ nwoke gwara na eweliwe na akwa ahụ na ọ ga-adị ready by Saturday na ihe mere na ya agaghị ije ahụ on Friday ejighị surprise ahụ gawa Friday ya relax ze ebe ya conclude ole gwa ya na ya agaghị abịa weekend a ka ya na akwa ya ji na o buru ibu na o ruzie echi Saturday na ya were akwa ahụ ya gawa na Saturday ya na nwaanyị mba nnọọ nza ọ sị the guy akpọ ya by 8 o'clock na akwa ahụ na ọ dịla ready ya were so were ije ga were dị akwa jikecha pakeji dị akwa werezie gawa na Saturday morning ahụ n'ụlọ enyi ya nwoke na nwamba na ya erute di ya ka ya rutere kụọ aka gate man na bemeghe gate mbarute na-abarute di ya gughee ụzọ lekwe enyi ya nwoke nụtara ka nwaanyị nọ dorure n'elu nwaanyị nọ n'elu nwa agbọghọ a very young beautiful girl nọ n'elu yi naanị pant enyi ya nwoke yi naanị boxers then enyi ya nwoke na enyi ya nwaanyị kwa another girl kwa onye ka ahụ ji oyi na sọsọ pant oyidoghị bra mana ka enu n'elu enyi ya nwoke yi pant yi bra mmanya ike ha ṅụrụ alcohol ha ṅụrụ bọtụlụ ebe niile cigarette awụsawacha ebe niile mkpirisi siga ya bata nga lege the situation and ha na-anọ n'ezigbo ụra na-ekwu ụra ya lege the situation lege nyeghị ọnụ ya lewe na-atara ime onye ka ya ṅụrụ siga n'ihi na ya mahụtaghị enyi ya nwoke asị onye na-aṅụ siga ọ bụrụ na ọ bụ enyi ya nwoke ahụ ṅụrụ siga ahụ because mkpirisi siga ahụ tara ọ dakachiri ebere everywhere ya ga-ewelite aka enyi ya nwoke mkpara aka ya eshite mgbe ya na-eshituzi aka ya ka o mepere anya ya hụ ya mana aka ya eshighị ahụ siga ka onye ji siga na ya ghọta na ọwụ ya nwa ṅụrụ siga ahụ mgbe o mepere anya ya kwapụzie dị gelu ya na elu jụwa ya sị na ha kọm na otu o si bịawa ọgwaghị ya ọ sị ya na-ele ike kwụrụ ọtọ gwe ya dị gel emepe anya eshere akwa nga sheshi ahụ ya ka egbe ọtọ eshere akwa sheshi ahụ enyi ya nwoke emewa just ha bido yiriwe akwa ya elewe ya ekwukwe na ha okwu enyi ya nwoke dị enwe ihe wee dị uncomfortable onwaliri shere pụtawa echi nụrụ ngarị wee sịa biko na ya dị lonely bido mewe explain this girl na ọwụ nwa landlord enyi ya nwoke na ọ bịara kpọ ya sị ka ha gaa klọb ya usoro ha gaa klọb na onwe ha na ọjọọ si egwu ka ha gbara na this girl akwaghị enyi ya nwaanyị na ọkwa naanị klọb ka agara klọb na enyi ya nwoke sị na ngwa landlord ya chọrọ iso aga na ọ bụ otu echi kwanyere ya this girl nakwa ya mana enyi ya nwoke na this girl already na ọwa enyi ya nwaanyị ya ma ha na this one na ya na ọnwa landlord ya na mgbe ya jụrụ na ọ ga-abịa ọsọ ga-abịa dị lonely ha kpọta okwu klọb ya esonwe ha na ya dị very sorry na ihe ọhụrụ awụ ihe obido mewe explain ya elegide ihe ka ahụ ike agwụ ya jụọ ese ọ na ọ ga-aṅụ mmanya ṅụgide mmanya ṅụọ mmanya to the extent ọ nụrụ n'ụdị ochi nụrụ na-ekwu ụra na ya mana ha mere ihe biko na ihe ha mere na protect kwara onwe ya otu o si ile ya anya gosiri that na
oyi o protect onwe ya and ihe wụ alcohol aṅụrụ aṅụ. Ọ saa ya okwu ahụ, ya nọrọ nga pụwa. Iwe ya dị betrayed. Ya were waterproof ya nyere nye shee gị esi na ihe ka e wetere na ihe eji abịa yesterday. Echere waterproof a shegiri. Ọ nara waterproof mepee ya. Ga-ewedawa ya n'elu pavement. So wekwe ya na-akwarịọ ya gwa ya sị na ọ ga-awagodo for na ga-clean onwe ya up ka ya laghachi na ihe nwere ọrụ. Odo sogide na-ekwu arịọ ya, ya tọpụrụ ya ọnụ. Ya nọrọ nga ahụ lawa. Nwaanyị mba nnọọ ya rute na shade ya na-akwali ha akwa na enweghị ihe menwụrụ na ọwa anya mmiri ike gwụ ya. Ya gawa na fast food no ketere ya no side ha. Ya gawa na fast food n'ebe ahụ. So nwe ihe goge ka ya garagodo ice cream, ka ya ga zụrụ ice cream nọrọ lepra. In fact ni echiche iwe anya mmiri na ya nọ na fast food nọ ntara araga ice cream ya gara zụrụ na ya ga n'oche naanị ya. Anyị elelitere lekwe somebody batara nọ ọwụrụ onye ọwụrụ ex ya nwa ex nke ya na amaghị ihe buru the idiot buru evu bata ọhụ ya hụ na ya nọ n'empty table gara bịawa jụwa ya sị na ken ya nọ naanị ya na enyi ya nwoke nọ ntara ya kwere hapụ gị na ọ hapụ hakwala ya onwe ya elekiri ya tọpụrụ ihe ọnụ lọrụ ka o lere anya n'ihu bịa hụ na ọrụ dị ọma ya hụ na ya dị annoyed na something bother gị ya tọpụkwa ihe ọnụ ya na-araga ice cream ya na-ara ice cream ekwukwe na okwu ex ya nọ ntara echere oche nọrọ n'oche nọ opposite ha face ya ekwu ihe niile okwu ga-ebido rịọwa ya na actually na since ejiri hapụ ya na ya ka nọkwa na ya na-ele n'anya n'otu ụbọchị na Chineke ga-ebukọ ha ọnụ ọkọrọ gbada. Ọ na-akọ ya tọpụtụrụ ihe ọnụ ya dị bizi na-ara ice cream n'ihi na ya bịara kwa wewe n'abalị ike ọka adịghị ya. Nga ka ya nọ lekwezie enyi ya nwoke ya nọ ntara ka ọ makwutere n'ime dị fast food gawa straight to ebe a na-ere nri ga-emega enye ọda ya na-elekweni ya ọhụbekweni ya onye o ledetezi ọhụzie ya bịawazie n'elezie ya lee enyi ya ex ya lee ex ya sakwa o megwarala ihe ahụ ọ chọrọ ọkwa ọhụ mee na kwa orijuola afọ ya na ihe niile ya arịọrọ ya tọpụkwara ya na ya na-ele ekporo ya na-ele ya because ike ịkpọdo ọka arụ dị jụta ka eleghị ya gwụ na onye oke ọka ya na-ekwu ya nwaghị ekwu obido na-create drama nakwa ya megwara kama ya ga-agwa ya na etughị opportunity eji agachi back to ex ya nọ ntara gwawazie enyi ya nwoke sa nso yes na ya nọ there before him ha abụọ challenge wezie ghachawazie ọnụ na ọ wụta ka ya esi hapụga ha buru ice cream ya pụwa. Ọ zụrụcha ihe ọ na-azụ lawa ọ kpọkwa ya na fon ya nwa akpọkwana ya ex ya kwanụ bido ịkpọ ya blọkọ ya n'ihi na ya na mbụ ya ka ha enweghị okwu. Ibido kwakọrọ akwa ya na-elekwana na enyi ya nwoke ga-abịanụ ka ha ayọ nọtins ọbịa ya ejikere gawa ịgwa ya sị ya na so na ọ nọchara afta ihe niile o mere ya ọkpọ ya ọ gwawa ya si ya dat nakwa ya mekwara na ehi ya nọ nga n'ugbo emege na ya laghachila back to Egypt. Ya gwawa ya sị enweghị Egypt ya lachiri ya zụrụ ice cream araga ya nụrụ onwe onye ya na-ebịa na ọ coincidence the young man gara bịa hụzie ya bịazezie bido akọwa peta wepụrụ oche nye onwe ya oche. Ọ gwawa ya enyi nwoke agwawa ya sị na ya kọcha na ihe a na-akọ na June 12 na ya kọcha na ya lawa na ọ dịla ka ọ ga-adị na ya emegwarala na ya laghachila back na anyways na akwa ya wetara ya na ebiko ga-ewere na ọ ga-asaizi ex ya na ya hụrụ ụtọ ọ dị hụkwanụ na at least ọ biudola na ọ ga-asaizi ya. Ọ banye n'ime ụlọ gwara shepụta akwa tọpụtọ ya nọ n'ahụ ya elekiri ya tọtụrụ hụ dị akwa ya hapụ ya ụwa laghachi ya gaghachi back to shop ya bido gwa akwa ya nwere ịkwa na ya nọ na awụda mont agacha ọkpọ ya gwakwana ya so onye laikiri mmadụ na anaghị afọs ya ka ọ n'olu onye ọ laikiri ya kpọọ ya ọ gaghị epiki ya kpọọ gaghị epiki and otu ọ na-epiki gị ya chọghị ịgawa n'ụlọ ya hụ onye na-enye mmadụ nsogbu ya kọchara gawa n'ụlọ ya ka ya gara ka ha ayọ nọtins na ya hụrụ ihe o mere ya emekwe mgbe ụfọdụ ya kpọọ ya emekwe sendere meseji ọ na-atụpụrụ ya ọnụ ọ naghị reply. Ọnwa ahụ aga ya be notice na ya adịla ime gawa n'ụlọ ya ga that day na naanị ya nọ enwe onye na-enọ n'oge telivishọn ya gakwuru ya kelee ya ọ tụpụrụ ya ọnụ ya were oche nọrọ n'akụkụ ya okwughị okwu ya gwawa ya sị na ya dị ime ọ gwawa ya sị na ọ dị n'ime na ọ maghị onye nwe ime afọ ime na ya buru ya bugere ex ya na ya buru ya bugere ex ya na ọ bịakwala bịa ifiri na ọ ga-eji afọ ime abata n'ime ndụ ya na enweghị ga-eme n'elu ụwa ka ya dị involved na ebe obi ya kara na ex ya na ịga nga na-agba shakashaka na obere mistake ya mere ya gwawa ya sị na o play a victim na o jideghị ya na ex ya n'elu bed na ọhụghị ya na ex ya mgbe ha walk into that fast food igosi that ya na ya abụọ bịara together na ọ jọsịrị bịa hụ ya na ya nọ n'enwe ọ bịa hụ onye nọ n'ọchọ maghị otu onye a shibata makwarọta ya onwe shibata mana in his own case na ya hụrụ nwaanyị gba ọtọ n'elu ya
na ka ha hapụga ihe mere na otu o shiri mee kwuo maka a more serious thing na ya dị ime. Ọgwa wee sị ya biko na ekwucha na elekwe door and ọla ije ọ bịara ya bịakwala again to avoid iji aka akọpụ ya nwa ahụ na ya na-akọkwa nwaanyị ihe ya chọkwa nonsense. Ijiri nwayọọ feel highly insulted ya lawa ya bịazikwe ha again ya kwara akwa ya gawa mekọrọ ya ewepụkwana nwa ahụ afọ ahụ ebuwe buo ya mụọ nwa nwoke. Through the process of ibu afọ ime na ịmụ ya na enyi ya nwoke akpọda ọkpọghị ya na phone o sendkwana ọ bịakwana one day that girl ya na ya abụọ ya na-ahụzi na Facebook na that girl ya na ya abụọ ya hụrụ ya n'elu nwa landlord enyi ya nwoke na ha abụọ continue na that relationship na nwaanyị mba nnọọ by then ya ka dị ime ya mụbed enweta information na enyi ya nwoke n'ugbu agala tụọ nwa landlord ya nọntịrị ime nwa landlord enyi ya nwoke ime okwu eruo na aga alụ ọlụzie that girl odo onye anya na ya na gị wee single mother prepare onwe si ihe ọbụla ọwụ na ya dị kwụ to task. 2 months later after enyi ya nwoke lụrụ nwa landlord enyi ya nwoke ya mụọ nwa nwoke ya ewepụziere ha anya blọkzie na Facebook ya chọzi ihe na-atakashi ya anya. After ya mụchara nwa ya erutekwa 1 year na okwekweghị ya gaa mekwa ya unblock ka ya hụtanụ leretụ status hụkwana otu o shi eme gị ebe ọ kwapụla from ebe ahụ after all of the girl ya kwapụ from ebe ahụ enwezi ya mazikwa his whereabout enwezikwa ihe gbasara ya na anụ ya zụwa nwa ya nwoke tolite na nwa mba nọ na nwa na ọ nọ 8 years na nwa ya mụrụ yigide nna ya gbaa ya oshi enwe ihe you can't deny this ọgodo na ịchọghị ime DNA test ị chọrọ use as excuse na iji ego na nwa ya gara ga yigide nna ya mụrụ ya yigide this guy yigide shie enwe ihe wụọ ya gbokoro replica na oyiri ya the resemblance the striking to the extent ndị enyi ya nwaanyị na nwanne ya nwaanyị na cousin ya na ya na-adị na mma ha na-agwa that na ele otu this boy shi yigide nnọọ mpe ya ọsọdụ ka o metụta ebere yie ya yiri ebe niile na mma this boy hụ this boy ga-ebe akwa ọ ga-ama na truly na ọnwa ya nwoke mụrụ nwa ya gwawa ha ha echetewe ya chọzi na echete ya ha kpeta echeteweziri na that guy makwana ihe onwe ya mana ya na-ahụ this boy nwa ya nwoke every day ka ya ji echeta nna n'ihi na nwa ahụ yiri nna ya too much. Na nwa mba nọ na ya nọzi one day nwa ya nwoke agaralụ gwa na enwere onye bịara na school by then nwa ya jụọla ese onye wụ mpa ya gwa ya ije mpa ya kọrọ ya na mpa ya dị na ya na mpa ya si na mgbe ya dị ime na mpa ya ka mpa ya si na ọwụ ya nwa nwa na ya gaghị ha ga-ewepụ ya na ọ na ya gawara hospital ya gara iwepụ ya na ọ gara ịnọ ngara taa na ebe mpa ya dị na ya dị na ya ebido mụọ ya zụọ ya na ya gaala ka ọ jụọ ya ese mpa ya again na mpa ya dị ndụ na ya zụcha ya otolite dị mkpa enide ọ chọrọ ịga hụ mpa ya na ọ ga-aga hụ mpa ya na that part ya gaghị akwụsị ya mana ọ chọọ hakwala ya ese mpa ya again nwa ya akwụsịkwanụ ọ naghị ekwutekwa okwu ya ruo otu ụbọchị nwa ya shi skuul lọta gwawa dat na enwere nwa mmanụ bịa hụ ya taa ọ gwawa ya na ya wụ mpa ya na ya dị very very sorry na ya nọhụ present mgbe mma ya buru afọ ime ruo mgbe ọ mụrụ ya no mistake ya mere ya chọrọ correct na ya gara ga lụọ onye ọzọ na onye ọzọ ahụ ya lụkwaranụ mụọ 2 girls wụkwanụ sisters ya mana ya na the lady ya na nwunye separate yala chọọla ya na ya na ya bụ agbasala na ha divorce ọla na ya dị single now na ya amaghị otu ya ga-esi riche mme na ya biko gbaghara na ya ga like ka ya bịa lụzie mme ka ya na ya abụọ ka ha birizie as di na nwunye so that ọ ga-enwe opportunity nọrọ with that dia na mommy ya na ihe niile mme ya ahụ niile mme ya tara na ya ga-emeke ya up for them na ya ga-akpọpụta ha ebe a ha nọ na ya ga-akpọta ha na big house na ya rụọ na big house ihe ọ gwaga nwa ya nwoke ihe nwa ya nwoke kwegara na nwoke bịara bịa hụ ya na skuul taa gwaga ya jụọ nwa ya nwoke sị ele ebe ha hụrụ ọ batara na klaasị ya ka ọ batara n'ime the school premises n'ihi na ya ma na ha na-agbachi gate a na-anaghị cross ndị na-abata agwụla parents a mara asụ parents onye ahụ ọ onye dị parents bịara regista na onye mgbe na-ahụghị ya na onye na-bịa so kpọlata nwa na nwa skuul na cross gate ahụ ole so parents bịa kpụrụ ka ya mara ma ọ batara na klaasị ya jụọ esele ebe the man bịara hụ ya na akụ ihe n'ugbo ọ gwawa ya na ticha ya onye nkụzi ya kpọrọ ya kpọga ya na gate nọ na ebe gate na ya nwa inside the school compound na the man na across the gate na-ekwuge destin ya sịrị ili ya sị ọsọ ruo na Monday ya ihe mere na Friday ruo na Monday ya soro nwa ya gawa school rute ga hụ the proprietors gwa na ya chọrọ withdraw nwa ya from this school ọ jụọ sọ gịnị mere gịnị ka ha mere enwe ihe ha mere ihe dị wrong ya gwawa ihe n'ugbo ine si na o ruole nke ticha nwa ya ịkpọrọ nwa ya
ha fụga klaasị ebe ọ na-akụziri ihe kpọpụgara ya onye ọ na-amaghị na gate, onye ahụ na nwa ya na-ekwu okwu, onye ọ na-amaghị, nga ka ọ nụ tie send there for the teacher bịa. The woman aga straight to the point na ya na this man ekwuole na ọwa ego ole ka the man nyere o ji kpọpụta nwa student na school, ha kpọga ya na gate. The girl ewere ụkwụ ikpere wụọ n'ala na the man na o jikwere nye ya 50,000 because ọ rịọgide onye ya 50,000 gwa ya na ya ewere ego na o nyere ya aka ka ya iri unite ya with Mmadụ's boy and ya nwa na ya wụ Mmadụ's boy na o nyere ya aka ọ were ihe ya ga-eme for humanity ya biko na ya cross kwa the boy across the gate na the boy na ọ nọ ofe school side na the man na ọ nọ the other side na ọ ihe mere ka eji chịkọ the family ọnụ na ya dị very very sorry bido rịọwa. The woman anọ nga fire ya na ya bịakwala ọrụ ọzọ na ọ dịla na ọrụ chana ya rịọwa on her behalf gwawe so ọ wụ na ihe repeat onwe again na ya ga-withdraw nwa ya gwawazie the woman na ọ fire this teacher n'ihi na ọ wee good teacher ọ na-akụzi ya ahụ ga impact kemgbe nwa ji bata na klaasị ya na ọ fire ya na kama na ọ kọọlọ ya tụ ụda na ọ ụta ka eshiri mee ọ kpọzie the lady na phone the teacher na ọ mazi ihe ọ na-agwa ya otu ka ha shi nọrọ na nwanyị mba nnọọ o mechazie nwụ ex ya na ugbene ya na one day kọrọ ya akọ aka na mmadụ akọ aka na dọ ya ga-emepe ọwụrụ ya mgbe ya na-abata oro niile daa ozugbo chili aka elu hit na-agba efe esi okuchana ọsị ya biko na ya biko na-arịọ ka n'oge na ọ ga-enyegide ya listening ear for just 5 minutes na ọhịa anaghị ka eme onwe ya explain ya gwa ya sị na ele ihe ọ bịara ngorugbo ya na explanation ọ bụla ọ chọrọ ime na ọ ga-awe fe ọ ga-su ya na ọ ga-awe fe na ọ bịa wee ebe a ka ọ kwesịrị ime explanation na ọ ga-awe fe ka ha ga-ayọ nọ ya ebe ahụ na ọ bịa ha na doorstep ya bịa show up na onye gị ya nsogbu na onye gị ezigbote nsogbu ya nọrọ nga akpọ nwa ya nwoke shiri m ụlọpụta ya gwa ya sị na akwadit man nwa onye bịara na school gịnị ekwuo ya si yes na ọsọ ọ papa ya jụọ nwa ya nwoke sọ chọrọ iso nna ya pụwa ya sị mba no na as long as na ọ mama ya na ihe ọbụla ọ si ya mewe ihe a ga-eme na ụtọ na-achọ ka esoro ya ga-esoro ya no ya jụọ ex ya sọkwanụ na ihe this boy kwuru na ya rezige nwa appropriately na ya rezige nwa ya otu ekwesịrị as a mother nakwanụ ihe this boy kwuru now na next time ọ bịa ebe a na ya ga-eji police eme arrest na mgbe ọ tụrụ ya ime ọ ya gwaghị ya na ya dị ime ọ gịnị ihe o kwuru o nwere any effort o nwe ihe o mere iji chọpụta ma nwa ya ma ọwụ nwa ya ọkwa o chetara ihe o kwuru na-ele ihe ọ bịara na after 8 years bịa nye nsogbu bịa disturb ya o bido nọ nga bewe gwawa ya biko na ya gbaghara ya na ya dị very very sorry were gwawa ya to the extent o kwurukwurute that na ex ya hụrụ ya na ya abụọ na fast food na ejikwa eji amụ edede na ọlụọla nwaanyị ya kpoketa esi ugbu a na ọ lụọla nwaanyị na ebiko nyere ya aka na ije ahụ ya na ya abụọ ọ hụrụ ya na fast food ya na enyi ya nwaanyị that day ọ gwawa ya sị na ya hụrụ the girl dị ya na agaghị na ex ya na ole ya na ya alụọla nwaanyị na elekwe ya amụọ na nwa na ya hụrụ ya nga ọ nọ feeling lonely ya gawa ya were aka kọọ n'isi ya mba na okwuchana ya ekwuchana na that ije a that day na o finishiri no destroy ya na ọhịa ya bịara si ya biko na ya gbaghara ka ya gwakwana ya na the girl ya lụkwara na ya na ya ba n'ozi na ya ejidere ya na nwoke na endela marriage na otisala na ọdịzi na officially na divorce ọla na ọ ya nwa kpọkwa na ụmụ abụọ 2 girls ọ mụrụ ya na ya biko na ya etughekwe na ya ụbọchị nye ji abịaghachi na ya biko ya na-arịọ ya na ya biko na-arịọ ya na-asị na ya chọziri ịlụ ya ka ha wụọ a family na ya biko nwa mba nnọọ ọhịa ejiri bịa mitie m na m toledele okwu n'ugbo ene na nwoke nọ kwesịrị ka ya gbaghara dị ya ma ọ fọzikwe 8 years ha na-ekwekwe nọ 8 years nọ 8 years ka na-ekwu okwu ya 8 years na m ledele okwu n'ụtụgharịdele nwa mba nnọọ na-ele ihe m nwere ịgwa ya gwojukwara na ya mba ụwa na ọ wụrụ ha ole ihe ha ga-eme nna m okwu ekwulekwucha mkpe nwanne m nwaanyị ya aza my beautiful sister ya zachiwa m si ya tupu m aga n'okwu m enwere ụfọdụ ajụjụ m ga-alaike ịjụ tọṅụ biko ewekwala iwe ya sị m mba nwaanyị mba nọ na m gaa n'ihu na m jụwa ya m si ya gị na this guy gị na ikwu okwu ya na nna nwa ụnọ yiri afọ ole ya sị nwaanyị mba nọ na ha kpara nearly 2 years ya 2 years ya sị nearly that's a year and yes m si ya presently otu amụ na na-ekwu ihe mgbe yiri afọ ole ya sị m na ya dị 38 years say the 38 years sa nna m ihe kwuru nne m ama m otu ị ga-ahụta ya mana ihe m ga-agwa gị wụ ihe m ga-agwa onye ọbụla m hụrụ n'anya ihe m ga-agwa my sister
ihe m ga-agwa anybody, my honest truth ya ka m na-agwa gị now. Ọ wụ eziokwu the young man emete, ọ wụ eziokwu the man emete, your baby father emete ma otu o meteghị, mana enwe onye wụ sent. Ile ihe mere otu o shiri mee, coincidence rụrụ na abụọ 30. Yes, coincidence were very strong situation. Enwere ọnọdụ ọ ga-jam ihe emebie nke na ga-emekwa mmekwata. Ihe ahụ somebody yiri for nearly 2 years ịma ya ọfụma. N'ime 2 years ịhụrụ ya n'anya, ịhụgidere n'anya to the point ihe mebiri, because all gift ka iji abịaga before ihe mebie. Ọ onye ahụrụ n'anya ka a na-enye gift. Ka one. Na gị hụ ya n'ọnọdụ jiri hụ ya. Ya mere m explain. Na ọ wee enyi ya nwoke kpọrọ ya ka aga club, and mind you, ọ chọrọ ka ị bịa na Friday. Ebe ị na-abịa hụ Friday last week, according to akụkọ m, ya chọ ka ị bịa na Friday, na ya miss gị nọ, gị si ya no, nye ya excuse mere na iji ga hụ abịa. Ya eme accept. Meaning that loneliness ya, ọ dị well expressed. O needed your presence. O misiri gị mana ị bịa hụ. N'ime onwe ị nwere small surprise game ị chọrọ ịgba. Ga-lead to ịhụnanya, joy, happiness, a kind of flavor to what both of you were doing. Now enyi nwoke agara bịa na ya that Friday na club, na ka ha ga club, na ọ dịla lonely, na ọ nọrọ here dị lonely. Ya bịa kpọrọ enyi ya nwaanyị abịache club ahụ. Unfortunately, nwa landlord ya asị na ọ ga-eso ha bịa, and go nwa ekwetala iso aga club. Enwezie one available young lady. Ihe emege na club all about ị ga-agba egwu ṅụọ mmanya. O nwere valid reason ịsị na ihe o mere na o mere ya under the influence of alcohol, which even though na ọ wụghị enough reason to say not innocent. Na ihe mere na-eme ya arịọgaṅụ be her that girl. Ọ wụ na that girl matara to him, ọ gaghị ahapụ gị n'ime ụlọ ebe ahụ chọrọ nwepụta iji megidere na explain till ya erute ebe bara moto lawa. That girl amata or one random girl. Na gị iwe n'ọnụma n'iwe n'ọnụma. Ịhụ na the same coincidence am na-ekwu okwu ya ka ị gara charata ice cream, ekwensu eburu your ex vuru bịa, and that time ex na-alụbeghị nwanyị. Ihe ọbụla ga-emebiri your current relationship ọ ga-eme with full chest. Ya bidoro ghacha nwa ọnụ, and ike ọ ka adịghị, ọ na-epụtara mewe explain ọ kwụtụdụrụ nga ahụ that na ị bịara here na onye nke a bịara onwe ya na ị nọ here ya gara bịa, mana ikwu ha okwu onye lelitere anya gị ile onye ke ụmụ okorobịa abụọ nụrụ nga na-efori afọ barịrị nwa ha n'iwe na ọnụma. Ya alawa gị na-ekwa. Now mgbe ị bịara bịa gwa ya that na idilimi, ya hụta ya na all along gị na ya bụ megị na ex nọ there. Ị gaghị ajụ ya that statement alone. Ị gaghị ajụ ya gịnị mere o jiri kwu ya. Ya nwa feeling na ya nwere evidence of it. Ị kọwakwara na ya now with iwe na ọnụma, ya hụta ya na ọwụ ya nwa ihe niile uche obi nwa okorobịa ya dịra n'azụ, werezi iwe ahụzi gazie gadizie more committed to nwa landlord enyi ya nwoke, lead to marriage. Today led the marriage akọkashiala, ọ lụọla pụta, marriage akọkashiala, mụọrọ ya 2 girls. Na gị rezie nwa single handedly ọ nọ 8 years na nwa nwoke kemụrụ. Ya gara bịa from ihe ọ gwara nwa nwoke, ị ga-aghọta that na ọ dịla ready. Enwe ihe ọmụ ga-ahụ nwa amụga again. Ọ bịaga because of nwa nwoke, maybe ọ bịaga for what it is. Etere oso ihe m hụ ga-wuturu love n'ime gịnị ya abụọ. Ya gara bịa chọwazi ịbịa chugbu because gịnị ọwa ọkọrọ ya na onye nke ya na ya abụọ. From ihe ahụ ịhụ gị na enyi nwoke ebe na ịra ice cream na afọ ime iwe na ọnụma ya feel that na ihe na ya mere na ịgbaghara ha ya na ime gwarala. Ụmụ nwoke nwere ha echiche imagination eju ishi ya jụwazi onwe for how long while enwe ihe dị otu ahụ gaga on. Gị fall back ga-amụọ nwa ya nwa gakwana ga-alụ onye ahụ o jiri ofili na ọwụ substitute ya ga-alụ alternative plan B. Ọ lụọla na ya ugbu ele the marriage according to him the marriage akọkashiala. You are still available. Elobegwedi ị ka nọ na you are 38 years with nwa 8 years n'aka nwa nwoke for that matter. Ya bịachi na-arịọ nsị gị biko gị gbaghara. Ọrịọ ga-aṅụkpa ego ya nwa ya, ọ sị ka ya lụọ ka unu rezie nwa unu as parents, as husband and wife, as a family. Ọ bụrụ na ọ bịara ugbo na ya bịara ka ya kpọrọ nwa ọzọ, ọ bịara sị na ya chọrọ ịlụ gị in order to fill in that gap. Ịhapụ m n'uche m aga m asị gị gbaghara ma enweghị for any other thing, gbaghara because of nwa nwoke. Ọ bụ eziokwu ịkpọpụtara ya
See ya, do you want to follow him? Ya say no. No him kwuru ka ya ga-eme. Now I know why this man really wants to marry you. Like all along, he has always wanted to marry you. Before you can say bro, why bia? You were a good woman with good hearts. At least, ị nwere ezi agwa. Ndị nwe romo ikele ha with aka abụọ, they raised you well. Gị nọrọ for nwa gị, gwa ha ọsọ gị ship ya, gị mụọ nwa ahụ nye ya life. Ọ nwa nwoke ka mụ. Now, because of ihe Chukwu dere odele ya, na otu ọ sịrị Ekwensu shi gba mbọ ihe Chukwu dere odele ya, alụkwa ka ahụ still ọ daba, ya ejide ya na nwoke ọzọ, akọsa marriage, ya bịawa ugbu a, na ọ chọrọ ịlụ ka gịnị abụọ rezie nwa ụlọ. Ọnụgide ha kwapụga nụ, mgbe gịnị ya na-eme ihe, ọnụgide kwapụga nụ na gị gara onwe na ọ chọzie ma ebi were ụzọ ahụ kwapụ. Enwere ihe ọ hụrụ na that moment tụrụ ya ọgwụ na ugwu n'anya. Ihe n'okwenye n'onye dili, ifu ndị ọ na-enwekwere ka o mere, mee expect na ịgbaghara ngwa ya hụtazie na imegwarala ọwụ mmegwara ka imegwara ka ọwụ na your ex na ọ dị a all along. Enwe ihe push ya, o push out kama enwe ihe push na abụọ apart. Enwe ihe ịhụrụ nwa agbọghọ ọzọ dị mma, hapụgo onye nke gị na-emeghe ihe. No, he did not leave you for that girl. Rather, an odd situation, awful one, pushed both of you apart. Ọ bụrụ na enweghị iwe ọtụrụ n'anya, ọ gara ahapụga that girl n'ime mụlọ pụta chụwa gị, ọ gụwa wee ebe obi ya nọ. That girl was just a distraction. Ruo now, elobe di. Ọ na ịlụọla di, ya ekwerekwu. Elobeghị di, meaning that even though na for this 8 years, enwebe ọwụ na ụmụ nwoke abịaga, kama enwebe nwoke ịhụrụ n'anya dịka nna this young man. Ọ dị available now, mana ọ ga-adị available forever. Ka ọ lụrụ ọ pụtara n'ime ya. Una both of you are meant to be. O kwere ṅụ gbaghara because of nwa gị nwoke, not because of any other thing, because of nwa gị nwoke. And they did 38 now. Gbaghara ka ị ga-ele ma ị ga-amụtakwu before mmiri na-ata, isi mmiri na-ata. Gawa ugbo ine gbawa gbaghara. Enwe ihe ị ga-agwa ya wuru igwe gị gwa ihe ọbụla ọbụla ochie. Enwe ifat enwe ihe ị ga-asị ya mee. Ọ si ahụ n'ụlọ ya na nwa ya nwoke ya kpọta ka kpọtara bịara big house. Kpọrọ nwa ahụ return to his roots and stay there and play the role of a mother and a wife that you should be. Ana marry on his behalf. I'm on your bets. All common mistake. Nwoke nwere ike ime. You won't much. Mana ebe ọ correct mistake. Ebe m ji aka with the moment ị bịara there, you be that girl. Declare stand there. Declare ebe obi ya nọ. Chọrọ ngọpụta eji because enweghị onye ahụ wọtụ. Ọ na ị bịara gị pụwa. Ya na ị ga with onye aga masị na ebe ahụ ka ebe ada gị nọ ka obi ya nọ. Mana o soro mpụta. Ọ chọghị m onye otu onye a ga-efili. Ọ wee random girl. Hapụ gawa gbaghara nwanyị nne m. Biko. Gbaghara ya or your husband. Edere gịnị ya abụọ. Ekwensu gbara mgbe separate unu mana work ha. Ohu jele. You must give in. Ọ dị very very important. Ka ị ga mụta tụkwuo at least mana na ọ wụfu nwoke mụgara nwa ụmụ gị. There is a joy na-abịa from it. Na ụmụ gị a na-ekwu okwu ihe a their father na-ekwu okwu nke their mother. Gbawo 38 now. Ka ị dọkatakwu ole ga-adọkatakwu before mmiri na-atala ha. Gawa biko nne m gbaghara. Aga m agbatakwara ya ụmụnne. Ịgụkwana ihe ha ga-agwa m. Ha sịkwanụ mba na gị gashike na gị efe aga ka nọrọ chewekwe nwoke ọzọ chewe di na gị nọrọkwara eziwekwe that boy eventually o nwere ike tolite echi because akụkọ this man ịkọrọ agwa ya adịghị njọ ọkọghị ihe ọ na-akọghị ihe ọ na-ele gịnị ya bụ in love unu dị in love enweghị ihe ị gasịla ekwe ihe o mere ṅụ ọwụ ihe ọjọọ dị ike eji agba nwoke okwu ka o mere ṅụ kama ịhụrụ n'ọnọdụ ya kọwakwara m explain ọwụ ọnọdụ dị mbụ ahụ bụ ya. And ọ kpọrọ ọ needed before that thing eme ọ needed he needed you but ọrụ job ọ dị very very important. Go onwe nwere small surprise ị chọrọ play of which ọ na ị gara na that Friday enyi ya nwoke agaghị asị abịa ga club ya sị ngwa gị lawa onye ka ọzọ bịawa ọ just ekwensu were opportunity ahụ mee ihe na okwesịghị ime in your absence mana ọ lụjurule. God is repositioning both of you. Enwe onye wu saint ị na-egbu ugbo faya aka na ị ga-alụ nwoke ọzọ ị gaghị alụkwa onye wu saint ị gakwa alụ inwe ike ma Chineke ekwere gị onye ka mma onye ka njọ agba kwuo gị nọ sị ma ị makwara mgbe nna nwata nọ bịa ịnọkwa dụwa. Ụfọdụ nwoke na-eme ka ha ara ọgbụgba. Ụfọdụ ga-asị na sef na gị shift o mechie bed onye na nke ya enwe onye na-enweghị uru na mfe ara n'ime ọwụ ele n'ụdị onye ọ ji agbaga ka ọ gakwekwe odidi ọ dị violent to your emotions. Gbaghara nne m hapụ gawa ọ na-ewute but he's there. Nọdụ o megakwa n'ọfụma gaa ka unu chịkọọ aka ọnụ biko enwere reason ọ na-enweghị reason
Chineke ji chichikọ ọnụ. Even a teacher na-akụziri nwa ahụ mere understand that na this boy na nne na nna ya kwesịrị ịnọ nara nwa ego ka ole ma ọ ga-use this man ọ ga-use nwa nwoke were nweta nne ya. The whole thing is just working to bring two of you together. Even more onwe m nọ nga na support ka ị gbaghara biko. Mana tupu gị na-aga, ihe ọzọ m chọrọ ịrụtụ aka ọ dị very very important. Dey sure that na marriage ahụ agbasala ya n'eziokwu na ha separatela officially. Dey sure that na ihe o bụrụ that girl nwunye ya o jiri eji separate na ụmụ ihe ejidere ya na nwoke. Dey sure na ọ bụ eziokwu. Ọzọ dị ka ibe ya wee wụrụ gakwa n'ụlọ ọgwụ ka ị mara ma o jikwa ahụ ogbugbo nwee gidigidi ma ọbara ya ọ dịkwa samsam. N'ihi na nwoke ibi wit nwaanyị na-agba n'ezi gbagide n'ezi tiri ruo mgbe egidere ka dị sure na enwe ihe dị woman ọ hapụ ha fingerprint ya dị ya before gashi ike. Unu ga-aga ụlọ ọgwụ ka inyocha ka ị hapụ ijikọtacha onwe ntacha ahụ niile a ihe na-amaghị ichie abịa rie ṅụ ka mmiri. Ọ ụzọ ihe abụọ dị mkpa. Unu ga-aga ụlọ ọgwụ mara onwe ọnụ ga-edịkwa sure na truly na ọ pụtala from that marriage ka mmadụ hapụ ịbịa kpawa ibe ya kpakọrịkọ. Ụmụnne m ọhịa m gwara ya enwekwa ihe unu ga-atụkwasịra m ya enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwara m ya ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.